Julie! Julie! Julie, terunu kia na emezi nke m na-akpọ gị, Julie! Kemgbe bidoro kpọwa gị naanị, kia na-emezi nke na-aga nwayọọ nwayọọ, kia na-eme. Enwere iwe na-aga site ka m gasiere nna m nri abalị. Hai! Mere iji gị apụọ n'ebe ị na-aga. O, nke ị na-agakwa n'aka ụmụ nwoke si ele gị anya mgbe ị na-agafe. Kachasị Emeka. Dịka akpọzi n'afọ ahụ. Ma akpọzini ya, ọ dịkwa ka ọrụ ọkwa nke ikwu ma akpọzini ya. Gbaa m ọkpa n'eze ka m mara ife na-eme m. Onwekwu ihe na-eme o. Gwanụ m eziokwu. Gwa m eziokwu ịfụ nwoke Emeka si ele gị anya mgbe ị gafere ka ị bụ anyanwụ ụtụtụ ya. Ị ma na Emeka pụrụ iche. Na-ebu nwoke ndị ọzọ ndị Ego o si pụọ iche biko gwanụ m ịma na abụ m ezi ọyị gị na-anụ gwanụ m n'otu m na-eyo eyo mgbe niile asịrị maka anyị na. Biko gwanụ m n'ụnụ ebukefuru ya n'anya. Ee, efuru n'anya jike. Gaki ime. Di pa mama o. Keki mekwa. Okwefugo m nkịta. Ọgwụ ekpere ụtụtụ ka m na-ekpekwa ibe a. Ọ dị mkpa. Na-agwakwa osoburu ụwa ka ọ na-enyere anyị aka. Ọ dị ezi. Maka na ihe anyị na-eme ọ dịrị izi. Nwekwa nke dị izi. Nke anyị na-abịa ebe a onwe ihe ọzọ. Kwa ihe ọ nọ na mbịa ike na Julie. N'oche. Butegodo oche a. Debe ọfụma ka m na-anụ ive ị na-ekwu ọfụma. Nọdụ ana. Kubeze ihe ị na-ekwu. Ụmụ ya si ka ngwa gị. Ụmụ ihe anya m na-afọ gasị ụbọchị n'ala. Ịmakwa na Emeka na Julie na-epiogharị na vileji anyị a. Tata mfụ ha n'ukwu mango. Echi mfụ ha n'ukwu kashu. Nwanne echi mfụ ha n'ime ọfịa. Dị ka nna chi na-akpagharị ha. Bịa, Ngozi, ka nke bụ ime ọfịa. Ime ọfịa, ugbo ka na-akọ n'ime ọfịa. Ọ gịnị ka a na-eme n'ime ọfịa? Ama m konwe ka izuru jiri ya ga ugbo. Nke mụnwa na-akọ na-azụ ebe a, ifunuku ebe a ka ọ na-akọ. Kekwanụ nke o ji jebekwa Emeka je ka ọ dị mma. Anụgo m ihe ikwu. M ga-ama ihe mme. Because Emeka anyị na-ekwu bụ nke mekaniki a. Nke mekaniki a. Afọ mbọsị a ana m agafe ka ngolo abacha. Nne dute ebe ọ bụna ya wee gotesigo. Nnụzi ka ọ na-agwa nwaanyị a mama etinye egwu tap. Etinyekwa na azụ etinyekwa. Eziokwu. Ma ụkpaka ọ sị etinye n'ụkpaka. Ọ bụ na igwe abacha etinye n'ụkpaka kwakwa n'iri ogbu iri ọlọtị. Yoge yekwanụ gị na. Bịa, Emeka anyị jiri oshishi. Wee oji. O jiri oshishi. Marakwa m ihe emekwe onye a ga-eje kwurie. Ọ na nwoke esi mụta ụmụaka gị, ọmụwa ga-eje bụ maka alụfa garị na-eme ife ndụ. Mbanụ. Achọ igbu m n'obodo a. So Ngozi, ihe anyị bịa mee kịta gosi na ịbụ ezigbo mmadụ. Maka na ezigbo mmadụ bụ onye ga-ejekwuru mmadụ si ya ihe anyị na-eme adọrọ m ihe mee ya etu a mee ya etu a. Andọ ya maka ime kịta. Chineke ga-agọzi gị. Afụkwa n'ebe ihe na-emebi n'ebe enyi m nwaanyị nọ. Chineke ga-agọzi gị. Daalụ. Okonkwo. Mba, papa ji. Ka ewetara gị mineral. Gee ntị. Ihe anyị na-aṅụ, ama m na ụmụ nwa dị aṅụ ụdị ya. Ọkwa mineral. Ọ dị mma. Julie bata isi ya na mbịa. Okay. Daalụ. Na onwe ihe na-eme n'ụlọ. Ọ dị mma. Ọ batakwa m ga-agwa na Ngozi bịa.
ngwa na ngozi bịa mana mma gwakwa ihe gwalụ. Oh, bye bye. Iji egwu. Hey! Eko na anya o. Julie nwa. Julie, ebe ka ime? Nke nọ sọnsọ gị n'ime ọfịa. Na oke, ị na-akpakwa nkụ. Julie, nke bụ eziokwu na enwere ọla ego, nwere m ọla ọcha nke ndị enwe ọla ego. Mana afọ gị n'anya nke ukwuu. Afọ nke bụ eziokwu. Otego m chọrọ ịnụ ya. Iji gwa gị eziokwu. Eziokwu ịhụ m n'anya. Eziokwu ịhụ m n'anya. Enyi na-eme. Anyere gị aka ka nyere gị aka ka nyere gị aka. Sebuadro, ai uma assa. Ai, malang ka pasti. Minha amor, quando legal. Esse muito cara. Esse é muito lindo. Nanti meio yenu. Ah, kwa na katata. Kiogo aí. Agora amor. Kiogo aí. Não. Assim é algo não. Não fui na aqui agora. Água com a que beijou com eu timo. Ei, mamãe, focaram manda nanha. Eu já não de pegar no vi. Ei, mamãe. Oh, caralho, mecanana. Mulher, meca. Ai. Nwunye Emeka, tụfuru anyị mụ na gị ha anyị ga-ayigide ruo mgbe ebighị ebi. Biko tụfuru, anyị nwere agbamakwụkwọ anyị ga-akwado maka na amaala m obi siri m ike na Emeka ga-anụ gị. Tụfuru biko. Nwunye Emeka gị pọlị na pọlị enyi m. Ya bụ ihe na-eme agbanyeghị ihe m na-eme. Ngwanụ, ị ga-atụ. Juliana! Yeba!
ihe anyị chọrọ ịgwa gị kịta gekwe ntị ọfụma gee ntị ọfụma ọka efu nwoke a na-eme mekanik nke a na-anọ n'azụ ụkwụ mango achọrọ ọzọkwa ka ọ bịa ebe ọzọ maka ndị nwa gosi ama nnọọ gị maka ọ na-achọta abịazikwara ebe a ihe a na-anata n'ebe nje onwe ka m si na-enye anya ụnụ na-abụ ụnụ kwụrụ ụmụ ebe ụnụ nọ mara m ihe ụnụ na-akpa chọrọ m efu ya si anya abịazi n'ebe a si anya abịazi n'ebe a Mana Emeka ahụ m n'anya Emeka ahụ n'anya na ekwuzara n'anya ifụkwa ka isi debe ọnụ na-ekwu ya ọnụ gị abendị mana ịmara na ọnụ gị bendị gee ntị achọrọzi m ịfụ Emeka ebe a mana ebe a isigo na ọ fụrụ gị n'anya gị nwafụkwa ya n'anya okenye aja nọkwa n'ụlọ iwu ama n'ogbere ihe ga-eme kịta ị ga-abịa mbles ya gị m ga-agọzi gị kịta ngozi sie gị imesi gị nya afọ si ya na papa gị si na ya bịa ka nyekwe ngozi nke ya ebe ọ bụ na ụnụ na-abụ fụrụ onwe ụnụ n'anya gbadata Ewo papa fụ ya n'anya fụ ya n'anya ga-efu ya n'anya gburu gị n'anya bịa gee ntị achọrọ ọzọkwa m ịfụ nwoke a na-eme mekanik o jiri ọshishi onwe ka unu si mụtaba nwa na ka onye a na-egotara unu nri ọmụnwa ya abịazikwa n'ebe a sa ya abịazikwa n'ebe a jee ma ihe na-eme nwoke a si fụ unu na-abụ ifu ihe ga-eme kama anyị ncha niile anụ ọgụ unu amarụkwa unu amarụ na abụ m agboro unu amarụ na abụ m agboro nonsense Emeka ọ dị ka ị na-apụ apụ. Ana m eje ebe a nka m nweta ihe. Oke, nwee ihe m chọrọ ịjụ gị. Ya bụ na ịkọlugo Juu wee lapụ nwa bụ Ngozi. Aghọtara gị n'ihe ị na-ekwuchata. Iche na mafuru unu ya na-atụ ashị. Nke bụ eziokwu bụ na ana m akwanyere gị ugwu. Mana afụrụ m Juu n'anya. Emeka, ị ga-ata afụfụ maka mkparị anyị kpara m taata. Ifo gị? Ịhụnanya abụghị ihe eji ike ike eme. Anyị ga-afụ. Nwere ihe ọbụla anyị na-afụ. Onye ihoro iho. Emeka Emeka ọkwa aka m. Where is this boy every time? Emeka ọkwa aka m. Onye kwa oge ọbụla aka dị gị n'ihe. Keke eme. Onwe pọpị fune n'ebe ahụ. Gara ihe na-aṅụ okochichego gị anya nke bụ na ịda afụkụzi ụzọ. Apụmo na-abata afụ ka iru gị gbarụcha n'ọrụ ị na-arụ ọrụ a na-agbacha gị iru ka o wee na-eme. Nwanne m ịma nghọta ngwa gị ụdụka mkparị nnata n'aka papa Juli ịma nkwete. Mpa Juli buru nnọọ akpa mkparị wụọ m arụ were akpa mkparị fiche m arụ were akpa mkparị tee m ude aka na-ekwu were akpa mkparị wee tee m wee fiche m iru. Ya okere kpatara papa juru ji gba ndụkọ agwa oke ihe mere. Ijụọ m njụ onye na ọ chọghọ mmekọ ọbụla ihe ọbụla ga-ebute mmekọ mụ na Juli na ọ chọghị ịfụ mụ na Juli na ma nwakwa na anwa kwute okwu ịnụ Juli n'akụkụ ya. Nwoke jụ ama m ihe na-ebute ya niile.
So ị ga-agba nkịtị onye ọzọ nụọ nwata nwaanyị hụrụ n'anya maka n'ihi na iji ego? Fiakwa mụ agba nkịtị. Ka ị na-agbara nkịtị, o nwere ihe ga-eme nkịtị ka nwoke ọzọ narụ m jiri. Aga m agba mbọ kpata ego nụrụ jiri. O nwere onye nwoke ọzọ ga-anụ jiri na-abụrụ mụ a. Kịta ga-ebịa, mana nke ka mkpa ugbu a bụ na nke bụ eziokwu ezigbo agwụ ji m. Kemgbe nnyaa obi ihe ntị ego n'ọnụ a afụbe m rie ma lachaa. Ọ bụrụ na onwe nke iwe dịka nne biko agwụ ji m. Ka njigoro ofu ihe, ị bịara ebe a ka mụ na gị kpaa nkata dịka enyi na enyi si akpa, ka ị bịara ebe a iri nri? Gwagodị m ihe ị bịara ebe ya eme. Abịara m ịfụkwa gị, bịakwa irikwe ndị. Biko agwụ ji m, onwe nke iwe bute ka ndị. Nyekwa anya ka m gwakwa gị, ọkwa ịfụ n'ọrụ ka m na-arụ gị iji ebe a. Afọ m Ọ bụrụ ọkwa enye gị nri, iriche nri ịkọtara ike nawa. Ihe anọ ekwesị, ihe a bụ ihe m chọrọ ikpopụ n'iro. So imechekwa nnọọ irichekweghara nri a, ime gịnị? Nyere m aka ka ikpopụ ihe a n'iro. apụ okwu ka ebute nri ka mkpopụ ya. Ọkwa ọrụ a ụlọ bụ ụlọ anyị. Biko tiekwa ụba ka anyị ma eji ọmụba ka egwu ama m na ọjị were ihe ọzọ iwe n'ụlọ ọjị. Ngozi nnọọ. Ọ mụnwa sị ka akpọ gị maka na ụmụ ihe mfụ kwụsị mba okefu Ngozi agwa m ihe ọgwa m bụsị ka m kpọọ ya kwụsị ama m na ị ga-enyere ụmụaka. Ọ ya mee njikpọ gị nnọọ. Achọ m efu etu anyị si gwa m nke ọzọ anyị gwa m maka nke mekanik nwa m nwaanyị nyere m aka na ịma ihe bụ achọ m ka ọ rapụ nke mekanik ya ma ka ọ ga-esi nweta chief nke a mere okeshọn mbọsị a. Nke a mere okeshọn helikọpta juru ebe niile. Ụgbọ na-efe n'enu ọ ya mee nji kpọ gị. Ama m ihe ị ga-emenwu. ihe niile afụrụ m ya. Ọmụwa bụ Ngozi oge m eme ihe dị n'ime m na-enyere gị aka. Biko ọ gwaka ihe dị mma ọ tụrụ nye nwa mma kịta ụdịrị nwa mma dịkwara gị wa na ọ bụ na enyi gị nwaanyị bụ ụlọ ọgụ ịma na o weta helikọpta ahụ n'ezi ka eje Abuja. Ọ sịkwa gị bịa ba n'azụ. Biko nyere m aka, ọ dị m mkpa. Adaeze, mana achọpụtara m na ị mara mma nke ukwuu gị na-ekwu okwu ga. Ya, nke a pụtazikwanụ gịnị? Ọ bụ mkparị ka ị na-etu m afọ? Ana m etu gị afọ. Ngwa gaa n'ihu. Achọpụtakwara na afụrụ gị n'anya nke ukwuu. Dịka achọpụtara. Ebe eziokwu, afụrụ gị n'anya nke ukwuu. Ọgwụ abachara ugbo m. Edebere ji ọnụ. Biko gozie biko. Nke bụ eziokwu bụ na o wee ebe m chọrọ ịga ugbu a dị m ọsịsọ. Ọ ga-adịba mgbe m pụta. Ngwa na ọfụma. Ebe ezinụlọ kwụsị n'ihe ị na-eme. Kwụsị n'ihe ị na-eme. Kwụsị n'ihe ị na-eme. Nna m sị na ya chọrọ gị. Ama m na nna gị achọrọ m, mana mụnwa n'ebe a ga-egosi nna gị onwe m. Ọkwa m gwa gị, m ga-egosi nna gị onye m bụ. M ga-eje n'obodo ọkụ na-enwu n'elu jee gbaa mbọ dịka ụmụ nwoke ibe m.
mbata m ga-agbanwe m ga-eme ka nna gị pụta ihe ọfụ n'ebe nọ ga-eme oge ji wee nabata m. Nwa hapụ m ga-eje m ga-eje ahụkwana gị n'anya mana agaghị m ime ihe ọbụla nke ga-ewu ga-abụ ihe mgbu maọbụ ihe mwute nyere gị nne m ọma butuo m ga-eje n'obodo ọkụ na-enwu n'elu gbaanụ mbọ ka ụmụ nwoke ibe m mbata na ọmambụzi Emeka a na-akpọnụ m emi nwere ego a na-akpọnụ gị nwunye emi ka nje gbaa mbọ mbata m ga-akpata ego. Enugokwa maka Julie na Emeka. Nwanne m anụkwara m na papa Julie na-ewesa ya nwoke ahụ iwe maka na ọ bụ ogbenye. Nke ihe na-eme na anụ anya. Nwoke ahụ ewere ego. Enweghị ebe ọ tọgbọ chaa ịhụnanya Jos nwere ndị ahụ na-egwu were ha na-egwuri egwu ezinụlọ ha na-abụ aghọtaghị ọdịnihe ihe na-eme ha nwere ihe m nwetara. Amụkwa m ya nna m sị ka nkọrọ gị. Onye na-asị nke a achị obodo anyị dịzi otu a tata ọ dịkwa ka ga-agawa otu a ha ma ga-akwụ ha yi eke pụọ oye afọ Chukwu okike abịa ma anyị na-ekene gị na nke imegoro anyị na-ekelekwa gị na nke dị n'iru ga-emela anyị ifugo ife niile aja akpọkwu gị zuru oke ebe a na-eme nke kachasị mkpa bụ nke Emeka nke ukwu Emeka achọrọkwa m ka onye jiri ego batakwa ihe nchọ bụ onye ji ego ga-abatakwa n'ezinụlọ biko Chukwu okike abịa nyere anyị aka kpọpụrụ anyị ajọ mmụọ kpọpụrụ anyị ajọ ife kpọpụrụ anyị ndị ejiri ọchịchị onye ji ọchịchị bata onye ka nkwu etu a nkwu na ọjị nkwu na ife ndị ọzọ ka m ga-ekwu ka mkpọkwukwe na mmanya nna anyị chụ inye ụlọ ọgịnịzi egede ewo o zuru ebu nwere ibe na-eme ezigbote enyi m Chike nke a ị ga-agba nke a na-apịa akpa gị etinye n'akpa ya bụ njem anyị na-ekwu ị ga-eme echi bụ eziokwu na nwanne m nwoke ụka abụrụgo n'eziokwu maka na ya bụ ije na m ga-eje na ya nwata nwaanyị jụrụ ya ọ makwa anyị na-eje njem anyị echi ebe eziokwu na njem iyi na-eje oge emerugo nwata nwaanyị ahụ ọ mara nga afọ maka na agwara m ya na enwekwa m olileanya na ọ ga-enwe nghọta n'ihe ngwa ya nwata nwaanyị obi ga-agbanwe ya nke ukwuu obi ga-agbanwe ya mana mara amara na ịbụ ezigbote enyi nwoke ọkwa aka m ị ma napụ n'obodo a pụọ ọfụma na ọ n'obodo a ga-apụ m ga-eso gị anyị gaa n'obodo ọkụ na-enwu n'elu anyị agba mbọ aga m eso gị ike mana mara amarụ na ụzọ esi eje obodo ọkụ na-enwu n'elu ekwere ezigbote aka ọ ga-akpọkwa nnukwute mmasị m na ị ga-eso m jee o nwegoro ihe ọzọ ka m fụ
enyi m mụ na ya na-abụ ga-anọ ebe ahụ na-eme n'obere peletum. ịmakwa Anyị ga-eje, ị ga-eso m jee. ịma ka ikwuru Ị ga-eso m jee. ka m gbara ụlọ dị hazie ụmụ akwa m kemgbe anyị ga-eji wepụ echi Ma ụzọ bịa ebe a, ụzọ ụtụtụ ụzọ ụtụtụ bịa ebe a. ịfụgo m n'ụzọ ụtụtụ Bịa ebe a, n'ụzọ ụtụtụ. Chike dị nwoke. Isiri ike mmadụ. Kee ka m ga-esi. So finally, we are going to Lagos. Lagos, now ban motor, now ban motor. Lagos, now ban motor. Lagos, now ban motor. Lagos, now ban motor. you can never get about. Okay, can I bring up a Now ban motor. Lagos, now ban motor. Whoa. Now ban motor. Lagos, one way. Now ban motor. Let me carry my bag. Okay. Now miss. My baby. Shift over there, brother. Emeka, Oh, Lagos. promise me you're going to come back. Now ban motor. Lagos. I will come back. I will come back for you. And if I'm coming Now back, ban motor. Lagos. it will be better. Now miss. Okay? I love you. Oh, now miss. Lagos. I'm asking bye. Come and hug me now. Lagos. Now miss. So you don't want to hug me before. Lagos, now ban motor. Oh, Lagos.